Igbo mụrụ nzom ọzọ ekene m unu. Dienu, nwanụ, ụmụ unu zukwa unu. Ndị nke m. Ndị be anyị na-atụ n'ilu si na nwanza lijuo afọ ocheruchi ya aka mgba. Nwanza lijuo afọ osichi ya na-abịa ka ha ṅarị ya. Mana ichefugo na afa ndị be anyị na-aba site na chi. Ọ bụgodị na ị na-atụ egwu Chineke Chukwu okike abịama, tụọ egwu na o nwere ife kere enu ke ana. Onye kpatara na ọ bụ na anyị nwa bụ ndị Igbo na-agụ afa, anyị na-agụ afa dịka chi gọziri m, chi emere, chi bụ ike, onye buru chi ya ụzọ n'elu ụwa, ọ gbakasị onwe ya n'ọsọ. Allow your God first to lead you in life. Akụ na ụba niile a, gwodo niile anyị na-achụ n'elu ụwa, ọgaranya bụ na chi ka o si were abịa. Agbaka m mbọ bụ maka ego nni, maka ngọzi nke Chineke na-adịgo ruo mgbe ebighị ebi. Allow your God first in your life. Ife ọbụla ị na-eme kwee ka chi gị buru gị ụzọ. Eto n'ọnụ n'ụwa, ekwune na ife niile ezugoro gị oke, and amakwa na chi gị aka. Maka na ụnụ fụ ndị nwere chi fa aka, ụnụ na-afụ ka iru na anya na-adịfa. Ife ọbụla ị na-eme, yọba chi gị amara. Enwekwa onye mmadụ ntaji anya, amụkwa na mmadụ amụ, akwụkwọ na mmadụ ekwu, maka na ife ndị dakwasịrị ya n'elu ụwa, ịma akwụkwọ ka ọ ga-adịrị gị echi. Onye ka ọ na-abụ ndị be anyị na-ekwu okwu fasị na echi dị ime, that tomorrow is pregnant. Onwe onye ime ife echi ga-abụ. Ị nwere ike ime na imetere na ọ gara gị ọfụma. Chekwa maka ụmụ gị, chekwa ka ezinụlọ gị ga-adị echi. Maka ụkpara okpoko buru, ọ bụkwa ndị chiri ihe. Mana atụ anyị ndị nka nkata, onye tara alụ amarago. Ụmụnne m, tụpụrụ nkịta ọkpụkpụ, hapụrụ na n'ọgụ ndị mmụọ ka ọ bee nnọọfụ. Cheta na onye gị na ya na-akarị ogbugbo ọbụ Maazi-UC. Si ife ị nwere ike imedowe m bụ ịnụ ozi a tụsara nya ka ụmụnna anyị mee gịnị, soro mụta ife. Soro n'ife na-eme na my YouTube page, tinyere m akara subscribe ma on your link notification bell. Oge ọbụla m mere gịnị, m wejere ife ozi m ebe ha ka ije mee gịnị, mụta ife ga-enyere ndụ gị aka. Ụmụnne m, ndewo.